oke makobo ụja dịga tumo amara m onye so egwu dịga tumo oke makobo ụja dịga tumo amara m onye so egwu dịga tumo amara m ya oke makobo ụja dịga tumo amara m chinefe amara m onye so egwu dịga tumo ọ dịga ripu mo oke makobo ụja dịga tumo Osieke mbekuo ya ọgbara bịa akpazame ka m na-akpọ ya amara m onye nsọ egwu adịghị atụmo oke makobo ụjọ adịghị atụmo amara m Chinefe amara m onye nsọ egwu adịghị atụmo oke makobo ụjọ adịghị atụmo abịakwa m amara m onye m so ụjọ adịghị atụ m echetara m ihe mere arọ ole ma ole gara aga mgbe m zutere ihe viewers all over the world. Egwu ị nụrụ kịta bụ egwu si na ngalaba n'afọ gbasara mgbasa ozi ọdịnala Igbo Ugochitubelu ọdịnala temple anyị na-akpọ Nkwaku led by me. We have all the rights. Ọ bụrụ na ị like ya bụ egwu jee na audio mark iTunes and rest of them Amazon chọọ onye bụ egwu ma download way. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite maọbụ kpọọ m Akajugo. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afọ gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Yes. Isiokwu anyị ji wee bịa taa bụ marriage in Igbo spirituality. Marriage in Igbo spirituality. Pay attention. Ihe nje ka ịnụta away ka ị mara ihe bụ dị marriage. Maka na Igbo na marriage bụ ntọala. Ọ bụrụ na ihe ga-adị mma na be anyị ga-ebidogo na marriages na ezinụlọ wee ripere ntị ọ dịkwa ya bụ isiokwu anyị mana before we gaa n'iru na ya echefukwara na taa bụ ụbọchị ikpeazụ nke ọnwa April ka anyị na-achịkọta aja anyị na-achụ n'igwe nke ọnwa. Echefukwara na ya dara esho ihu ọrụ na social media maọbụ na Eziokwu TV seso ndị sonyere na aja ma ndị ya na-present ma ndị nọ na mba dị iche iche all over the world so na WhatsApp nọmba asa ka ha ga-enweta nchịkọta ya. Echefukwana na echi niile na ya ebukubego maka nke ọnwa Mee. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe anyị na-eme bụ na anyị na-abịa n'igwe present yawa prayer request chụọ aja dị iche iche n'aha mmadụ. N'isi ụtụtụ a ejegori na temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi dịrị ide sonyela anyị n'isi ndị friends of the temple, children of the temple and the members of ordinary Restoration Evangelical Mission and the consecrated. Anyị kwubigo okwu n'isi ha. Then etu a ka anyị ga-esi megide ka anyị na ọnwa agwụ achịkọtakwa. So ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa na-abịa ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp forward ya 3 prayer request. Then agwazie gị other details I need for you in order to make token donation to the account number. Then ọnwa azụ inwe na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka isonyela anyị n'ihe gbasara aja anyị na-achụ n'igwe. Then chat ya m na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672 or 0813 8243 871. Na anya na screen gị ga-afụ nọmba ndị abụọ. Yes, ọ nọmba gị ga-eji nweta m direct numbers. Now ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa. Gịnị ka anyị ji wee bịa taa? Agwara m gị marriage in Igbo spirituality. And anyị bịa taa ka anyị kọwalụ gị ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ na ị bụ nwaanyị gee ntị na ọ bụrụ na ị chọrọ ka marriage gị last ya
ebe nwa agbọghọbịa mana ị na-alọ nlọ ịlụ di echi bịa gee m ntị. Ọ bụkwa ndị Igbo nwa okorobịa bịa gwazi ige m ntị ka ị mara ihe ị ga-eme ka ụwa wee dịrị gị mma. Ọ bụrụ na ịbụ onye nna bịakwuo nso ka ịmụta ihe ọ ga-abụ ịmara ndụ ga-ewe too ogologo. Nke mbụgoro o nwere mistakes ndị mmadụ na-eme gbasara marriage anyị chọrọ ka anyị kọwa. Gịnị bụ marriage? Marriage nke bụ eziokwu bụ na marriage bụ mgbe nwoke na nwaanyị kwekọrịtara na ha ga-anụ onwe ha. Then gị bụ nwoke wee jekwu na ezinụlọ datụ nwa agbọghọbịa ahụ ịfụrụ ị chọrọ ịlụ, wee gwa ha na ị chọrọ nwa ha nwaanyị, na ị chọrọ ịlụ nwa ha nwaanyị. Nke bụ eziokwu na ada elesi nwata nwaanyị ya elesi, mgbazinye ka a na-agbazinye gị ya. Yes, I will explain. Mgbe ị bịa mee the needful with their permission, ha wee nye gị nwa ha nwaanyị a, kpọnye gị ya ka gị na ebiri wee gaa ya ubekwa anọda ezinụlọ. Now, mana for the virtue na onwego data ego ahụ ị kwụrụ a na-akpọ bride price, mee the needful, inwego spiritual and physical rights over her as na ọ bụ ya subordinate, na ọ bụ onye nọ n'okpuru bụrụ onye inye aka gị. Dịka etu o si abụ, ọ bụrụ na ị mepere company, you employ sia ndị mmadụ ka ha bịa enyere gị aka to drive that your vision, because gị nwa bụ nwoke bụ di nwa ezinụlọ bụ priest of their house. Ị nwere vision and the long ị nwere, and all that long ahụ ị nwere, a vision ahụ ị nwere ka iji si ka ije nụta nwa agbọghọbịa ga-enyere gị aka to achieve that purpose. Ịghọtara ya? Now, mana ọ kwụrụ adị aka onye Korea na mmadụ tinyere na company does not mean na gị na onye nwe company nweziri equal right. Ịghọtara ya? Because o ji nụbata gị as nwaanyị ka ị bịa nyere ya aka wee build that vision o nwere. Now, ihe ọ pụtara bụ na gị bụ nwaanyị ga-anọrọ n'okpuru nwoke a. Ịghọtara ya? Nwaanyị bụ ọrụ ya bụ anụbata gị n'ezinụlọ. Nke bụ eziokwu akụrụ mmiri bụ na nwoke ọbụla bịa mee ego n'isi gị fụrụ n'anya, mana onye ọ bụ ọrụ ya bụ ịchịkọ ezinụlọ, ime ka anya bụ ịfụnanya a nwoke nwere n'ebe ị nọ wee bịa nụrụ gị ka o siri ike na-abanye n'ike bụ ọrụ gị nwaanyị. Mana nwaanyị na-afụ maka ezinụlọ, nwaanyị na-afụ maka ụlọ. Yes, onye nwaanyị a na-anụ anụ, mana nwoke na-afụ maka ezi na ụlọ. Ịghọtara ya? Onye kpatara nwa nwoke mgbe ị nụrụ nwaanyị, ị na-afụ maka ezinụlọ gị, na-afụ maka isi onwe gị, na-afụ maka ụmụnne gị, ya families, relatives. Ị na-afụkwasị maka ndị ezi, that is ndị ọgọ gị. So nwoke wụ ezi na ụlọ ka ọ na-afụ maka ya, nwaanyị na-afụ maka ụlọ. Ịghọtara ya? So nwoke nwere greater responsibility. So ọ bụrụ na ịbụ nwaanyị, ghọta ya na nwoke bụ responsibility, bụrụ nke ya personal, nke bụrụ nke ezinụlọ ya, bụrụkwasị nke bụ. So therefore, so ya nwoke deserve most respect. In fact, ọ bụrụ na ị ghọtara ihe nwoke bụ n'isi ya, ị ga na-celebrate ya maka na ọ dịrị ezi. Ịghọtara ya? And ọ bụrụ na ị appreciate di gị, ị mara na mgbe o lechiere ọgụ nwa ya ebe akwa bụrụ onye nwa. Mana o nwere mistake nji wee bịa nji chọ ka ndị mmadụ correct ya taa. Mgbe ezi dị n'ụkwụ ụgba, mgbe gburugburu maka ihe emebigo. Na mgbe a na-agwa gị ihe nwoke bụ ọga na-apụ outside gata ihe gabata n'ezinụlọ, maka eji akpọ ya ọga. Ọ bụrụ na ịnwere idea. Nke ọzọ nchọ ka nkọwara gị bụ ihe a na-akpọ nwoke n'ezinụlọ bụ nna anyị, my lord. Mana mgbe ihe bido mebiwo, mgbe ihe na-agwa gị ihe mebiwo, bụ mgbe ebidozie nwoke abụrụzi nwoke kwụrụ ụkwụ ya na nwoke abụrụzi nna anyị. Nwoke hapụziri ịbụ priest of the house, aka ji ofu wee nkere a na-akpọzi nwoke afọ a na-akpọ ụmụazị. Ọ mgbe ahụ ka ihe ji wee mebie. Ụmụ nwaanyị wee bido na-afụtasị dibịa ụlọ na-afụ maka ezi na ụlọ. Ọwazie nwoke anaghị a na-akpọ ụmụazị, ọwazi ụmụ nwoke pet name. Mgbe ahụ ka ihe ji wee mebie final. Ịghọtara ya? Mgbe e bidozire na-akpọ nwoke bi ụlọ, na-akpọ ya bebi, na-akpọ ya sweetie, na-akpọ ya ụmụ afa. N'uche nke m, ụmụ afa ndị a niile nwere ihe ziri ezi, all useless names. Now, mgbe e bidoro kpọọ ya, mgbe ahụ ka e bidoro biletụ ọba nwoke akwụkwọ ka nwoke si akwụ. Mana mgbe a na-akpọ nwoke nna anyị, onye kpọrọ nna anyị marago na
but by that ịkpọgoro nna anyị my lord itinye ego onwe gị ebe ị kwesịrị ịnọ mana mgbe ibido kpụwazie ebebi ọ bụrụgo nwa na-aṅụ ala nchọrị ana m achọ ịgwa gị ike dị n'okwu ọnụ mgbe ibido kpọwa ebebi ọ na-ebebisi ebe a ka nsogbu ihe m na-achọ ịgwa gị bụ na ndị ụka anyarị na civilization bịara wee bastardize everything na-agwazi gị ụmụ nwaanyị na gị na di gị nwere ofu ikpe ọra ọ bụrụ eziokwu di gị bụ chukwu gị di gị bụ ya lọd ị na-afụ anya ọ bụrụ na ịkwanyere di gị ịmasị na akwanye chukwu yes and nke bụ eziokwu bụ na mgbe ọbụla esi gị itiritibe di gị dịka nwata tata tiritibe dịka bebi mgbe anwa agụ nwa bụ nwaanyị originally nwaanyị emerụ ka nwaanyị bụrụ the breadwinner ma nwaanyị bụrụ isi mgbe ọbụla hapụrụ isi gwụbara ike ajụ ịma na ihe mebiri ọtụtụ ụmụ nwaanyị na-achọ ka ọ bụrụ na ha ga na-akọntrol di ha ọ bụrụ etu a ka ọ dị n'okpukpe ụwa ọ bụrụ etu a ka ọ dị na mbọsị mbụ nke bụ eziokwu mụ na nwaanyị ada akpọ die pet name nke ọdịkwa ihe ị ga-akpọ di gị bụ nna anyị my lord onye ọ dịrị kpọgbu pet name n'ime ya ọfụma bụ di gị mgbe eze dị n'ụkwụ ụkwa ọ nwaanyị di gị ime ya ọfụma metụ ya mma obi dị ya mma ị mara obi ya ọ kpọọ gị obi dị ya ntị ọdịkwa ọ nwoke na-akpọ nwunye pet name ọ dị gị etu isi metụ ya ga-editamin afọ ya akpọ gị ị nwere ike ị bụrụ nwaanyị ama obi dị ya ọ na-akpọ obi dị ya ị bụrụ achara ugo o ji eje mba ọ kpọọ achara ugo nwaanyị ntị ọdịkwa ọma obi dị ya ọ dị gị ga-aba gị afa nye gị pet name based na etu isi eme maka etu ekwesị onye etu esi aga ga-ekwesị akpọ so ka ị mata na ihe kpatalụ nọọ nwoke nwụ nọ ga-agba ọ dị satisfied na ya services na etu isi erubere gị isi onye gị aha fitiri ka o weta kpọọ oso dị eme nke ọdịba mana mgbe ụmụazị ya agbụrụ ahụ bigoziri nwoke bụrụzie ebebi mgbe a ga-eji mebi faya so ihe m na-achịkọwalụ gị bụ ụmụ nwaanyị rubere dị gị isi mgbe ezi dị n'ụkwụ ụkwa nwaanyị pụta ụtụtụ ụdị ekele die nna anyị ụtụtụ ọma omenatara di ya nara ngọzi ofu di ya etinye ya aka na asịsị ọjị ugo maka na ịdị ya mkpa ka o ji baa ya bụ ọjị ugo mgbe ahụ metụrụ aka tinye ya aka na asị ụlọ gọzie gị si na ọ ya adịrị gị mma maka na onye nwa bụ nna nyanwa bụ onye nchụaja nyanwa bụ priest of the house akachi ọfọ o tinye ya aka sị na nwunye m na ọ ga-adịrị gị mma onye oge anya n'iru maka na ọ good moment tara ha wayo ọ bụ eziokwu mana ụwa kịta azụ apụtasị na nwoke okpukpe so ya na-achịkọwara gị bụ di bụ nwoke di ya nụrụ nwaanyị malụ na nke bụ eziokwu akụrụ mmiri chọrọ ịgwa gị ihe nyicha ikwu okwu ama na ụmụ nwaanyị emechago ntị ha na-akpụghị ụra ụmụ nwoke m chọrọ ịgwa ya ihe na-achọ ịgwa gị nwoke wee plan B ịghọtara ọ nwaanyị na-eri uru nwa uru gị nwa nwoke nwere na ndụ a bụ na gịnị na nwaanyị ụmụazị ya amụtara gị na asasị ọgwụ so ọ bụrụ na plan gị ị na-aplan na ndụ a wee plan B ma plan B ya eme plan B ị ga-enwe ọnwụ na ọtụtụ ụmụ nwoke na-anwụ kịta na ụdị adịrọ mma mana gị nwaanyị ị ma ama uru di gị bara tiri na-achọ ya afọ ndị ilo na-asị abakwute gị oge nwoke ji adị mkpa na ezinụlọ m mgbe ahụ ụmụazị na-achọ ndị nwaanyị na-eru oge eji eke di ndị nwoke na-eru oge ịnụ nwaanyị mgbe ahụ ka ị ga-ama uru nna bara n'ezinụlọ mana achọ di gị afọ mgbe ahụ eke nwa gị di jee kpọọ onye agbata obi mgbe ahụ onye terms and condition mana ana m achọ ịgwa gị na di gị dị mkpa so na dị gị anya na-agụ nwoke na-achọ ịgwa gị ndị na-azụ ahịa ndị n'ọrụ oyibo ghọtara ya ọfụma maka na ịrụcha ọrụ oyibo inwe ihe a na-akpọ penshọn ị na-anarụ iji atụ ndụ mmanụ tiri ibicha ndụ gị mana traders na ndị ọrụ aka nke ha aka njọ ihe ọ na-eme bụ onweta $1 orie $1 o ruzie n'ụwa nka ya ọsị na ọzọ ọnụ ụmụazị ka ụmụazị mee gịnị ka ụmụazị soro ya mana mgbe ọ na-emezi etu a ịfụ na enwere ike nwatakịrị anyị na-achọ ka ọ sụba gị obi ya agbajere ihe ọzọ o nwere ike ọ bụrụ na ọ nọ na nwaanyị nwunye ya achị na vileji kpọọ ya taa akpa ya furu taa kpọọ ya echi nwunye ya sị ya Chibuike ọsọ gị bụ nwa amụtara Emeka ọ nọrọ ya Ifeanyị ọ nọrọ ya onye ebuchi ọ nọrọ ya biko na ụmụazị ahụ mụtakwara amụtara anyị azụ ya azụ ịkpọzie kọl na vileji nwa onye na-ebu kọl ịghọtara ya ofe esi famili ya
mgbe ahụ that ifo that investment ya ihe invest n'ebe ọrụ na hope si na ngwa nka gị ka irie ya ọ bụrụ wrong investment. Ntị ọ dị asụrọ m na ihe enye take care of na ị nwere ike mana anya ufie asị na ọgụ na-akpa nri anya ufie akwụkwọ ya chetakwa maka ya old age ya nwekwa plan B ị nwere ya plan gị pụrụ n'ọzọ totally dị nwere plan na plan gị ọgwụ na emecha ha eleta gị wrong plan put me anywhere. Plan ozugbo na o nwere ihe ị kwesịrị inwe ọgwụgwụrụ shop line ebe ị ga na-anara ego iji maintain onwe gị na old age. You know why? Because na o nwere ike onye anyị biri aka ma ya ebitere mgbe ahụ ị nọ na-akwa obi akwa nderi before you know it BP abịa before you know it ịnabachu. Ntị ọ dịkwa agwara m na ụmụ nwaanyị na-arahụ na ihe abụ advice m na-enye gasị man heart to heart. Make provision for it. Make provision maka inete onwe gị anya. Ndị ọrụ oyibo nwere problem maka na ha nwere pension mana traders na ndị ọrụ aka ha bụ worst hit. So mgbe ahụ ya na-akwado n'izi mmadụ ị na-eri ihe ị na-erifọ ka ị ga-eji wee buru ya old age so that your destiny will be your hands. To avoid your destiny dị n'aka ụmụ gị ma ọ n'aka ndị ezi maka na ịmarịgo na mgbe ya destiny gị dị n'aka ndị ezi biko ka ị ga na-aya. Ntị ọ dịkwa and mgbe anyị ike agwụ na nwoke agbadaghị ka agba ndụmọdụ nyere ụmụ nwoke ibe m. Then na ụmụ nwaanyị ama na ụlọ ego ntị na pay attention to di gị. Ọ bụrụ na di gị anyị dotara ya anya ọfụma ihe mee ya ị mara nọ na old age ka ị na-edere di gị akarịsịa ilo na-asị abakwute gị ndị nwa di ndị nna di abakwute gị ndị chọrọ ka ha bịa rie gị ekpe na ụmụnne di abakwute gị mgbe anyị ebe akwa ha asịkwarị n'oge dị nnọọ tụnedo dị gị anya. Nwa okorobịa ị na-achọ ka ịnụ nwaanyị uche gị dị ya take a wise decision ka wrong decisions ọtụtụ ndị mmadụ take go in the wrong path ha bido including my humble self ka ọ ghara ime gị. I learn a lesson. Yes, make sure na ị neruru anya eneru before you jump. Yes, maka na ọ bụrụ mmadụ niile na-adị privileged ha mee mistake ha dịkwa ogologo ndụ wee correct their mistake. Ọ bụrụ mmadụ niile all selected few and they favored. Ka m kwụsị ebe a. Ihe na-achọ ịkọwara gị bụ marriage in Igbo spirituality does not mean na gị bụ nwoke na ị ga-atọ ọnụ tebụrụ baby. No, you can exercise that we are spiritual right and physical right. Maka ihe emewuolu. Yes, kama ihe nji ekwu ya bụ listen to this message. Ụmụ nwaanyị this message abụrụ ka emeghị n'ụlọ mana ana m achọ ịkọwara gị na-ekwesịghị itinye the right peg the right hole ka chi dị mma wee dị. Ka m kwụsị ebe a bọsọ ọ gaghị ya continue kwa part 2 ya mana ihe na-achọ ịgwa gị bụ learn from this my advice and it shall be well with you. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike na-esi n'aka ya bịa ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ma nwoke ma nwaanyị. A sị m n'ebe ọnụ nọ na ngozi ga-abụ nke ụnụ na Chidimma ga-agara ọnụ ihe ọ bụla ụnụ na-arụ were na-arụta ego na ọ ga-agara ọnụ. Ọnwa ajụjụ nwere na nkụzi a send eme na meseji 08057837672 or 08138243871 ka emesịa.